Ndewonu ndị be anyị, onye nọ n'alụlụ ya bụ nwaada Nnenna ya. Ụbọchị nke taa ewetara m na akụkọ gbasara Chinenyenwa. Ụmụaka, o nwere akụkọ m ga-akọrọ unu. N'obodo Ụmụafọ, o nwere di na nwunye aha ha bụ Nnazọba na Chikaodili. Chikaodili na Nnazọba nụrụ di na nwunye. Nnazọba hụrụ Chikaodili n'anya nke ukwuu, nke mere na ndị agbata obi na-ele ha anya ọkụ. Mana o nwere ihe mere nke mere na obi elughị Chikaodili ala n'ije ọ bịara. Chikaodili anọọla afọ 5 ọ mụtaghị nwa. Uche bidoro chewe ya n'ihi na ụmụ nwanyị ndị ọzọ ya na ha gara ije dị otu oge amụtachala nwa, ma ya nwa atụbeghị atụ, ma ya fọdụziri ịmụ amụ. Ọnọdụ Chikaodili ekweghị ka ọ gbanwee n'agwa maọbụ na nsọpụrụ nke ọ na-enye di ya. Mana nne di Chikaodili bidoro jụwa ya ajụjụ, wee sị ya kedu ihe mere na ọ chọghị inye nwa ya nwa. Oge ọbụla ọ hụrụ Chikaodili, iwe Chikaodili na-ewe ya. Ọ gwara Chikaodili na naanị ihe ọ na-alụ n'ụlọ nwa ya bụ iri ego nwa ya oge niile. Ọnọdụ Chikaodili agbanweghị ịhụnanya di ya Nnazọba nwere n'ebe ọ nọ. Mgbe o ruru ahọ nke 7 Chikaodili bịara ije di ma ọ mụtaghị nwa. Ọ gwara di ya ka ọ chọrọ nwaanyị ọzọ, nụọ nwaanyị nke ga-enye ya nwa. Ma Nnazọba egeghị ntị ihe nwunye ya gwara ya. Ọ kasiri ya obi, wee sị ya tụkwasị obi na Chineke ga-ewere nwa gọzie ya. Mgbe ọbụla ndị obodo ha hụrụ Chikaodili maọbụ Chikaodili na-abịa ha nso, ha na-atụ ya aka, na-atamu ntamu na ọ bụ nwoke jere ije di. Okwu dị otu ahụ na-agbawa Chikaodili obi. Ọ na-ebe akwa abalị oge niile, na-ekpe ekpere ma na-arịọ Olisa bi n'igwe ka o wuru mkpụrụ nke afọ gọzie ya dịka ọ gọziri ụmụ nwanyị ibe ya. Ịhụnanya Nnazọba nwere n'ebe Chikaodili nọ mere ka obi sie ya ike, n'agbanyeghị ihe nne di ya na ndị obodo na-ekwu gbasara ya. Ka o ruru ahọ nke 8, afọ bidoro rụwa Chikaodili, nke mere ka o jee hụ dọkịta. Mgbe dọkịta lelere ya ahụ, ọ gwara ya na ọ dị ime ọnwa 3. Ma okwu a dị Chikaodili ka ọ bụ na nlọ. Ọ jụrụ dọkịta ọzọ sị ya, dọkịta isi na gịnị mere? Ma dọkịta gwara ya ihe merenụ. Ọṅụ ekweghị Chikaodili ka o ruo ụlọ. O bidoro n'ụzọ tiwe mkpu wee lụọ be ya. Mgbe o ruru be ya, ndị agbata obi gbakọtara. Di ya jụrụ ya kedu ihe mere. O tiwara mkpu akwa wee gwa di ya na Chineke agọzigo ya, na ọ dị ime ọnwa 3. Nnazọba manyere elu matuo, wee kpọọ ndị agbata obi ka ha gbakọnye, ka ha bịa soro ya nwee ọṅụ, rie oriri, n'ihi na ihe ọma abatawo be ya. Oge niile Chikaodili dị ime, Nnazọba ekweghị ya lụọ ọlụ ọbụla. Ọ na-akpa nwunye ya apa dịka akwa. Ọ chọghị akụkọ ọbụla. Ma mgbe ọ ruru ọnwa 9 naanị, Chikaodili mụpụtara agalaga nwoke. Ọ bara nwa ya Chinenyenwa, n'ihi n'ezie na Chineke enyewo ya nwa. Ihe mmụta dị n'akụkọ a bụ na ọnọdụ ọbụla nke anyị hụrụ onwe anyị na ya, anyị kwesịrị ịtụkwasị Chineke obi. Dịka Chikaodili tụkwasịrị Chineke obi wee were nwa gọzie ya. Ọzọkwa bụrụ na anyị ekwesịghị iji ọnọdụ mmadụ ibe anyị nọ wee kọọ ya ọnụ. Dịka ndị agbata obi na nne di Chikaodili jiri enweghị nwa wee kọọ ya ọnụ. N'ebe a ka akụkọ nke ụbọchị nke taa ga-abịa na njedebe. Ndị be anyị, ka emesịanụ.